Okwu a na-ekwu sị na Igbo enweghị eze. Ụfọdụ na-enwe nghọtahie n'ebe okwu a nọ, mere na ụfọdụ ụmụ Igbo ji okwu a tinye n'uche ha na-akpazi agwa nzuzu taa. Mgbe a sịrị gị na Igbo enweghị eze, ihe a na-agwa gị bụ, dịka onye Igbo ịbụ, ị nwere ikike ichebara onwe gị echiche na okwu ebighị n'ọnụ otu onye. Ọ bụrụ na mmadụ nye iwu, dịka onye Igbo ịbụ, ị nwere ohere ichebara onwe gị echiche, mara ma iwu e tinyere ọ dabara n'ezi usoro. Okwu a abụghị na ị gaghị enwe nsọpụrụ nye ndị ka gị. Okwu a abụghị na ịhụ mmadụ na ị gaghị akwanyere ya ugwu, n'ihi maka ụfọdụ n'ime unu gbagidere ụkwụ n'okwu a na-eme ihe sọrọ unu n'ime obodo anyị ha dị iche iche taa. Ekwuo gị sị Igbo enweghị eze, ọ gị nwa bụ onye ghọtahiere okwu a. Okwu a bụ na Igbo enweghị eze bụ, dịka onye Igbo ịbụ, ị nwere ikike ichebara onwe gị echiche, chegharịa uche na ihe ndị na-enye iwu kwuru, ma ihe ahụ ọ dabakwara n'ezi usoro. Ọ pụtaghị na ị ga-abụ onye nnupụ isi nyere obodo, n'ihi na Igbo na-asị na ugwu bụ nkwanye nkwanye, nwaanyị amụta ibe ya. Okwu a bụ maka ndị ga-aghọta ya. Pụtawa n'ezi na ụmụ amadi na-echu unu. Ụda nsọ.